People's Club Odogwu Ezefa ka anyị ji aga. People's Club Odogwu Ezefa ka anyị ji aga. People's Club Uduso Ezefa ka anyị ji aga. Nibunna Fada igirigada bụkwa n'anyị o. Nibunna Fada igirigada bụkwa n'anyị o. Fada igirigada bụkwa n'anyị o. Omeluko kwulo People's Club Odogwu. Omeluko kwulo People's Club Odogwu. People's Club Uduso Falulelo. Sokonia Bane nyalo mogbe nyaka nejelo borosi Owe bulive puluka neme Ibu tungambo Odogwu Odezolowa Higiri The national president People's Club of Nigeria Chief Dr. Chukwumobioha Akajuko one of Aaron Dizogo Onyo Magidula Igabani Begana Diayama Chief JSO Naroka Nuno Kibo of Oketiti Ebu former chairman Lagos branch Ebu Petron People's Club of Nigeria Chief FM Morono Oshago Boba Ebu Chairman Lagos Branch Chief E.N. Okonkwo Obaka Daro Dena Mado 1 of O2 First Vice Chairman Lagos Branch Onyo Mumena Sojinoke Chief Titus Ike Mezoke Onyima one of Amish Founder National Patron People's Club of Nigeria Chief G.A. Chikelo Duna Bulukwe of Oketiti National Patron Chief Umohamadike Obieze Azu Kenya Funubi National Patron Ayeno Ishie Mangrova G.A. Okonkwo Third Vice National President People's Club of Nigeria Ishie Isenyi of Umuoji Umu Nigeria Ji Freedom Bam Na Zanza wende nyege kene Ishie Isenyi Chipsa Johnson Oigwe Ide Oketitino Patron elect People's Club of Nigeria Mazi Chris Oji Umeche Nkenkenyi of Amici Former Secretary Lagos Branch Paul N. Manye Arubaleza Mavenuguku Ebu Secretary Lagos Branch Jesse Onyebuna Nnayelugo Second of Nkwere Financial Secretary Chief R.C. Onyeje
Chief Mike Arinze oge n'ọfọ ọka etiti First Vice National President Ishie Obiakukwe Second Vice National President Oliver Nikogwe na-ege n'ọnụ ndị bụ nna ibu obodo anyị nwere nze Nwokolo Chief FFBC Nwankwọ Ọsụọbịa Ọbụnọbịa Fada National Patron People's Club of Nigeria Chief C.I. Okoye Nnakusie of Abatete Former Legal Advisor Prince GNI Okoyeze Master Malay of Nibo Legal Advisor Lagos Branch JN is okay Sean Onenyi Auto Buruto Fanishi Former Publicity Secretary Lagos Branch Chief Dr. Sir J.O. Nwankwo Ọnwa Netiller of Abagana National Lodge Oliver Nikogwe na-eke n'ọnụ Chief Dr. A.E. Lodibe Ogbebi Nnayelugo Ọnwa Netiller of Nnewi National Patron Ekene Dilichukwu Transport na Nnewi Ekene ndị ụwa niile Chief FSC Ọfọdụm Ishie Okwelume Ikenga Amichi Executive Member anyị nọ Chief C.O. Ezeagwu Ishie Ezof Nnọkwa Mgbọrọgwụ Ọjị Executive Member anyị nọ Ọjị Lọzụa Edi Agwa Oge n'ọkwa Aguleri Ebu National Secretary anyị nọ Chief Daniel Obajiaka Ọkaka Nnewi Chairman Managing Director Izichukwu Transport na Nnewi Ibu Club Odogwu anyị nwere ndị chiri echichi ịma na echichi nwere ndị ọ na-ekwesị ekwesị ndị bara ọgaranya n'ụwa were echichi wee gwa anyị aka Igwe isi eze nwa eze okpokọwa n'ọbọba weke dị mma Chief Mike Okonkwo Omenyili Nna Chubelugo of Nnewi Chief Mrs. Veronia Eze nwere obobi na go dị nwanyị dị mma Chief Emuyoji Duru Omenyili of Asia Oliver Nikogwe na Mogoko weke dị mma Chief LHE ọnwụ dị iwe Nnayelugo ka ọ bụ n'ike
executive member anyị nọ Chief Chris Ayokonkwo Ome Okashie one of Aro Ndị Izuọgụ Assistant Secretary anyị nọ Lagos Branch Urokwu Chief EEKG Onowu one of Nise Abati Nsiegbe Urokwu Chief A.E. Agina Akuruo Unofọba Oliver Dikogwe Neka no Chief A.K. Onwashu Osofia one of Akokwa Chairman National Social Welfare Committee People's Club Odogwu Igirigada Bokwananyo Igirigada Bokwananyo People's Club Odogwu Igirigada Bokwananyo People's Club BC Igirigada Bokwananyo Igirigada Bokwananyo Igirigada Bokwananyo Igirigada Bokwananyo Igirigada Bokwananyo L.O. Ibe Igirigada Bokwananyo Eze dị na shop Unubi Igirigada Bokwananyo Onye na-ebu nwere ife ọ na-eme Igirigada Bokwananyo Dịka Emiloka Igirigada Bokwananyo Ejigbala akụ of Nnewi Igirigada Bokwananyo ECM Igirigada Bokwananyo Akamobi Igirigada Bokwananyo Ọhamadike Igirigada Bokwananyo Nzedike Dịgbo Ọbọsumenyi Igirigada Bokwananyo Publicity Secretary Lagos Branch Igirigada Bokwananyo Igwe Akum Igirigada Bokwananyo Emunweze Igirigada Bokwananyo Igwe Obumoji Igirigada Bokwananyo National Patron anyị nọ Igirigada Bokwananyo Chief Igirigada Bokwananyo F.A. Okolo Igirigada Bokwananyo Otu mba Unubi Igirigada Bokwananyo Chief MPN Igirigada Bokwananyo Okonkwo Igirigada Bokwananyo Onye Uke Igirigada Bokwananyo Akazuome Okoto Igirigada Bokwananyo Chief L.O. Chidolue Igirigada Bokwananyo Omemboji of Neni Igirigada Bokwananyo Chief C.O. Obuchi Igirigada Bokwananyo Akụakando Amish Igirigada Bokwananyo Chief of Protocol Igirigada Bokwananyo Lagos Branch Igirigada Bokwananyo P.O. Nwamanna Igirigada Bokwananyo Odogwuabi Igirigada Bokwananyo of Oko Igirigada Bokwananyo Chief E.I. Igirigada Bokwananyo Ọnụchukwu Igirigada Bokwananyo Omenyilobosina Igirigada Bokwananyo Oliver Dikogwe Neke n'ọnụ People's Club of Nigeria Chief D.I.M. Onyenọra Ichie Nnayelogo of Akata Aka na-eche ego of Umuyi Chief S.A. Obichi Ichie Ugochukwu Tubelu Ọchịrị Osu of Amishi Chief G.E. Okide Ichie Ọkwa of Nnọkwa Chief D.A. Ezike Ochie Dike of Amish Oliver Dikogwe Neke n'ọnụnụ People's Club of Odogwu anyị nwere nze Nwaokolo obodo niile dị iche iche na anyị nọ ya anyị nwere ndị chiri echichi anyị nwere nze na ọzọ a na-ekwu na nkịtị People's Club of Odogwu Igirigada Bokwananyo People's Club of Odogwu Igirigada Bokwananyo Ezugo
Company Nigeria Limited. Chief IKB Igbanugo Ebubediko Oke Etiti IKB Industries Limited Akaneme Budedima Chief Mike Ume Umozo Dinobi Udemamish Mike International Chief B.O. Onachukwu Executive Member Yeno Chief Jesse Okafo Ajie Okosisi Oforibite Ebu Petron Yeno Chief Nicholas Siokonkwo Ochilo Osuafoto Agunnaya Chief Bartholomew Ilechukwu Akweke Ofoto Chief R.O. Ukommado Akamelego Alhaji Moshidu Okode Sophia His Royal Highness Omo Bisolo Oba R.A.Y. Goloba Arewa Joye Oko the second Chief S.D. Organ Third Vice National President Chief F.N. Okonkwo Ezu Gonna Obanish Bana yalo mwa nyaka, owe